n'isi oyi ekele m unu. Ndị ichie ụba n'isi oyi ekele m unu. Ụmụ otu ụba n'isi oyi ekele m unu. Ụmụ okorobịa ụba n'isi oyi ekele m unu. Ndị mama anyị n'ụba n'isi oyi ekele m unu. Nando ekele zuo m unu. Okwu ọma ka m ji bịa, okwu ekele ka m ji bịa, mana bifo m bido asị m na m na-eji 50,000 wee waalị ndị okenye anyị ọjị. Youth biko na-eji m 50,000 wee na-agbalị ụlọ ọjị. Ndị mama anyị, ndị nne anyị eji 50,000 wee na-agbalị. Ekwuru m n'okwu ọma ka m ji bịa, were ekene wee na-abịa. Bikoni nke izizi bụ na nwa unu bụ n'ọgbọ, wee na-agụ unu na mpụta, wee na-ayọ unu ayịyọ na nna azọpụ iche na ndụ. Nke bụ eziokwu bụ na ọ gụrụ anyị bụ ụbansi oyi agụụ asị community n'otego anyị jerefe ụmụ anyị niile zuru ezu apụta wee nene anya sị ka anyị megbu ibe mma n'obodo na-emegbu ibe mma, wee kpọtasị ka eme praịmarị. Awa bịa meela anyị praịmarị n'ama. Ka emechara dị praịmarị, ụbansi oyi wee tụrụ ugo, because ihe njisi na ụbansi oyi tụrụ ugo bụ na mụnwa win bụ onye ụbansi oyi ka m bụ. Ụmụnne m ekenere mfe kwuo n'ụbansi oyi melili that day. Nya bụ okwu izi m kwuru. Akara m ementenu oge okwu ma na o nwere onye meliri na praịmarị n'ụbanụ n'isi oyi as a community win na that praịmarị. Biko si gee ntị ọfụma, o nwere onye mụnwa bụ injini Okechukwu Uwadiegwu mejọ na praịmarị, anọ m n'ụbansi oyi wee na-asị ya gbayalịnị. O nwere onye Chinedu Uzodigwe bụ udude mejọ na praịmarị, eji m abachi edu na-asịsị gbayalị, wee na-ekwu na o nwere otu bụ otu ọnwa na o nwere otu bụ otu udude. Nke a bụ nke ịba ama nke ịtọ nne. Onye ọbụla na-akọ ọnụ ejikwa na abụ ọnwa wa na-akọ ọnụ na m ezigere ya. Onye ọbụla na-akọ ọnụ udo ka m chọrọ, udo ka mma, udo anwa ya abatagokwu, ọ bataghị abata. Bikoni ana m ayọ onye ọbụla, ọchịchị a na-azọ na-abụ sọọsọ Okechukwu Uwadiegwu injinia na Akachikwulu Nwakọ na azụ ya na Nando n'isi ini. Ife ọma wee mee ọ bụrụ na Ọkachikwulu na-achị na Nando nke taa. Ọ na-adị mma ka esi eme elekshọn bụ na gọvanọ na-achị achị wa akwado sekọnd tenọ. Ife o ji eme elekshọn bụ ọ pụta na ụzọ si otu a ga ebe a nọ mma ụlụrụ, na ụlọ akwụkwọ si otu a ga ebe a nọ mma ụlụrụ, na ụlọ ọgwụ si otu a tụ ebe a nọ mma ụlụrụ, na ọrụ ndị ka na-aga aga, na ndị ibe nna ya unu bụ na unu tụgharịrị m akwụkwọ a ka m wee alụtọpụ ọrụ. Anyị ncha niile bụ mmadụ ka anyị bụ. Mmadụ anyị bụ na anyị nwere uche. Ụbansi oyo ka anyị nọ ebe a. Ụbansi oyo bụ ụbansi oyo obi abụ. Anyị maalụ anyị ọ na-elele na ụbansi oyo, ego ọ na-analị na ụbansi oyo na ọchịchị Kachikwulu Nwakọ. Ọ bụrụ na o nwere ovudo sakpụrụ ụzọ na ụbansi oyo asị na Kachikwulu Nwakọ dutere, biko onye wenye aka elu ebe a ogbu onye. Ọ bụrụ na o nwere ovu
nwaanyị anyị dị ime jee n'ụlọ ọgwụ mụọ nwa na ụbansi oyi asị na Okechukwu gbatala ya n'ụlọ ọgwụ sikwuo onye ọ bụrụ na onwe mbọsị transfama mebila asị na-esi na ego a nata na development levy bọsị ego a ibe a na-akpụ ya bụ development levy development ya nwa bụ ọkwa n'obodo ka eji ya emepe ọ bụrụ na o nwere ofu wonkobo asịrọkwa m no wonkobo emere sikwuo ibe dị utel mụ na ndị otu m bụ ka anyị dokwe na ibe dị utel mụ na ndị otu m bụ ka amale mmadụ asịzi n'unu na ego a na-abatara na ndị ego na-abata ibe na-abata from gọọmenti meni na-abata ya na-eli ele mana unu nye aka wee tinyere m akwụkwọ nwere nitin ị ga-abata ego ele ele biko na asịkwa na nwa amụrụ na mmụọ na-ebumere obodo ngana Uwadiegwu ma bụ ọnwụ bụ nna m na ndị mmụọ ibi ya ọ bụla na maachị ebe a chetara m mma ama m na ọkụ gbara azụ bụ dị ọkpara nna m ya adọ m aka n'akwa ọ bụrụ ọkwa ibe ndị buru na-eme ka ị na-eme ama m na nchebe nchetara ọbụma na Chinedu tọrọ m ya adọ m n'akwa ọ bụrụ ọkwa ibe ndị buru na-eme ka ị na-eme ebe a so na ndị na-akwụba aka ọtọ famili na-emegbu ibe mma mma eme kisho na mma emekenere ibe unu tụrụ anya n'ọchịchị ya ayịyọ nna ya unu bụ ayịyọ ekpere wa na-agwa unu akara m wa achịba mana onye na-achị kịta bụ prezident jeneral na-achịnị enenega anya bụ na onye na Nando na-ewete bụ onye ebelibu na ya eme mma na vice onye na-achị na ọnya na-eje so vice m kịta pụta youth dinna mama bikoni vice second vice omega bụ eva second vice nya na omega yachi bụ eva maka na ọ nele anya bụ na ọchịchị enwere vice enwere president enwere secretary ekechara ọlụ eke apụta na ọchịchị eke ọlụ si were ọlụ nye onye nke ụdị eji wee kie so venenege anya bụ na ọchịchịrị gbalị n'ebe anwaba nọ ma wa pụtaba ebe ibe dị ọnya na-aga for vice m biko na-enye anya n'iru na 5 Jenụwarị ka a na-atụnyere ọnwa ka a ya na-atụnyere ya and no ọnwa ada anyị ka ọ bụ ọnwa bụ PG maka ọdịmma Nando ọnwa bụ PG maka ọdịmma Nando biko ni oji ebe o chiri ebe a nze akọ na obi na obodo ọnya bụ first vice mụ biko ni that day a na-afụ ya ka atụnyere ya akwụkwọ biko ni ọ trejọra na Nando dị ive nke na-achị achị ọ n'ọbụlụ na onye pụtara ebe a na anyị ncha niile gbakọ aka ọnụ na-edokwe na Nando ya ka ba ji wee bata na kampụ m si na anyị ncha niile ya ajị wee dokwe na Nando biko ni that day etiela ọba biko ni ọnwa Chukwudi ọnụgwa obi ọrụ ọnụgwa n'isi biko ni ọnya na-aga
ya bụ financial secretary mụ. Biko na-enyi anya na that day ọ pụta ka atụgharị akwụkwọ na anyị ncha niile ya edekwa na ndụ. Obinna ala efuna onye abụ ube ndị ụlọ ọnya na-aga for financial secretary under my tenure. Ụbansi onye ekele m unu biko ọ mmadụ abụchi okwu evuna onye mmụọ agwọ ọnyanwa nwanne ibube bụ ike na-eme ọnyanwa na-agafọ PRO 1 ọ bụ osta ike m efuna nke eji mma eji egbu ndị ilo mali ọnyanwa na-aga for PRO 2 almost 2 yes n'aka m na-atọ ọgbazi onye ekele m unu ọdọọlụ nwa udenebe ọna ọnyanwa na-abịa for PRO Nando General under my tenure. Bikonu Secretary General Nando kita bụ onye abụ ube ka ọ bụ ọnyanwa na-abịa for Secretary General under my tenure. Kensile abisi mana nwanne ya nwaanyị nwụrụ nwanne ụnyaa so n'ọnọdụ ọ bụ na ọ bụrụ ya aka alụm iwelitekwa ya ka enu ụbansi oyoba anyị fụ ya. So bikoni ibe nji wee akpọlite onye ọbụla n'ọnụkwụ na Nando bụ ka abụ na anyị ekeke ọlụ ka egbu ọlụ mma nọ ibe Nando ka e na-eme ka emeki chọọ na o nwere any part of Nando arapụ wa na-agwa unu na-ayị unu bikonu na 5th Jenụwarị ndị mama anyị biko onye ọbụla gwa nwa ya ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ nata n'ọkwani ọchịchị na gọọmenti na-emepụta obodo enwe ndị ezigbo mmadụ nọ n'obodo ọva ga-enye aka na-abụrọ ndị ya eji nkata wee na-echu mmiri nke ọbụla ewetara iwepụ na akpaba. Mgbe m gwara ụbansi oyi okwu last time a sị a na-eme anya n'afọ na afọ m eye ebuke n'erudo ka ọ dị ghọtago na ego obodo ya abatani na mma echi elụlụ obodo ọrụ wee nọdụ n'ama ụbansi oyi na-agwa unu na ibe niile Nando ji biri bụ anyị n'azụ wee gwa anyị na ayịyọ anyị na-ayọ unu bụ na-etinye na anyị n'ekpere na mụ na ndị otu m ga-eme kisho na anyị ga-edokwe Nando. Nke izizi m na every year anyị ga na-agụ akaụntụ na-ego ọ na-abata na Nando na-ego ọ na-aka eji lụọ ọrụ na ebe a na-alụ dị ọrụ na ego ọ na-ebe ọrụ dị a ga na-eme ya every year na a ga na-eme ya because ka o ji waa dị kịta ego niile na-ekwubata na Nando enwerekwa na akaụntụ na ọchịchị nke ndị na-achị achị kịta. Nkwa ọzọ na-ekwu unu bụ na anyị na-abatara anyị ga-emepere Nando akaụntụ o nwere nwa nkobo mmadụ ya enye mmadụ n'aka ibe ọbụla a ga na-eme na Nando anyị akwụ ụgwọ na akaụntụ enwee rekọdụ enye mmadụ risiti ama nọ ụgwọ ọ kwụnyere na akaụntụ ka eji nye risiti ọ dị ọfịshal maka echi. Nke ọzọ anyị na-ekwu
bụ na site n'ụmụnna chairman ụmụnna na chairman obodo na president general na executive ya na-eme meeting 4 times in a year because na president general ya na-amazuchere ibe na-eme na ụmụnna mana chairman ụmụnna bịa meeting ekwuo challenges ọ na-enwe na ụmụnna ya chairman obodo bịa meeting okwuo challenges ya na-enwe n'obodo ya bana president general akọsịa awa amalụ na Nando bụ Nando anyị ncha nkwa ọzọ na-ekwu unu bụ a ga na-agbakọkwa ego one si n'ụbansi oyi abata ego one si na abụ ube ndị ụlọ abata ego one si na agbodo abata ebe ego ka abata ka a ga na-alụkwa ọlụ mọ ebe ndị nke ọzọ bikos na ọlụ a ga na-alụ bụ na a ga na-ewete the account n'ọkwa na ebe asị from nke ndị a na ebe asị from nke ndị a ma na-abata mme ejiri okwu wee kwugbu unu na ayịyọ nna ayị unu ọlụ a ga-alụ alụ riri nne ife a ga-eme eme riri nne enwego m manifesto dee ife niile mma alụ na ya gbasara ụmụ nwaanyị anyị ma ụmụada anyị anụpụrụ anụpụ ekwuru m na eyi enwe platfọm ụmụ Nando niile jeli na adị na mba na ya na-emekọta mitin ọnụ ka amalị mkpa na-akpaba malụ nsogbu a na-enwe malụ ibe na ka emeki oche ọ na-eti ọnụ ekwere m nkwa na-eyi enwe platfọm Nando niile n'obodo oyibo ga-eji wa na-akpakọrịta nkata na-ekwukọrịta okwu amalụ ka ha si n'ọkwa na ọ nọ n'ụlọ n'ọlụ onye nọ n'ezi onye nọ n'ezi n'ọlụ onye nọ n'ụlọ na anya na-eme ozi na mmadụ n'obodo oyibo ọ bụ na ọ bịara ụlọ 4 years ama na anụ onu ya na ọ ya enwe ebe anya na-eyi etie a na-anọ mitin na-anọ Zoom mitin wit ndị n'obodo oyibo ma na-atụ ya alụ na ibe anya na-eme wee na-ekwezi unu nkwa na bikoni na ọ bụ na-evotu anyị na ọ ya enwe mbọchị ya ewete ga-abụ Nando Day ọ bụ egwu ka ị na-eti ibe ọbụla ị na-alụ eyi agbadatama na Nkwo na Nando Day anwa ama na anụ nwaanyị ama na nọọsụ ọsọ aṅụrị ka ndị Nando ya anọ na-enwe na-abụkọrịta ụmụnne m na-enwekwalụ na ụmụada anyị machalị mma ọ bụ na o nwere ibe aṅụrị ya na-eme gbanatazi ụlọ ụfọdụ adị na ọkụzụ na-agba Disemba ụfọdụ adị na ụmụ erim ibe niile na anyị ya emere ibe aṅụrị ya na-ebunata ụmụ anyị ka ụmụ nwoke anyị waa na-abụ ụmụ nwaanyị anyị ka a waa na-anụkọrịta dị na-enwekarịta aṅụrị so bikoni program anyị nwere lụrụ 50 ma mma agụbarọ andịbancha niile bụ nke ọbụla anyị chere echiche ọfụma wee weti ya waa na-agwa unu na unu nye aka tụnyela anyị na anyị ga-eme sure na Nando ya anọzi karịa mma n'ebe anyị mitiri ya n'ọnya bụ nkwa anyị na-ekwu unu Nando ekene m unu Nando ekene m onye gbara ọnwa na-eti lọra nwere